The state chairman, Ohanaeze Ndigbo, and the entire executive, the Igbo leader in Anambra State. They can end up asking them, who are Chukwuma Umeoji, and they can have Agbata, who the member representing Agbata Federal Constituency in the National Assembly, who an aspirant of the office of the governor of Anambra State, under the flag of APGA. We also today can go for the leadership of Ohanaeze in Anambra State. We call one of my intention. We offer their blessing. We offer their advice. We offer a better future. We can offer her. I am a woman in the election. With the type of leadership we have today, I am an oil continuation. The pragmatic leadership Ohanaeze Anambra State is known for. I make a Chineke. Please, when I get any support, now I will get to the body. Being the mouthpiece of Ndigbo in Nigeria, especially at the time, in the buying of under threat, existential threat, and also at the time, where they complained. And the seeming visibility of gross injustice and marginalization. So at the time I had the support to our voice to Ohanaeze, both material, physical and otherwise. So I don't go demonstrate. When I pledge to the leadership of Ohanaeze in Anambra State, now when I Chineke Mebele by his grace, I made his appointment in the state that I will continue the focused leadership Anambra State since APGA from the time of Peter Obiano. Now I have a continuation of security of life and property of which Anambra State is #1 in Nigeria. We will a continuation of youth empowerment and proper payment of salary and allowances of workers. Now I am made there for this double objective. Now I get sure one. Humility and service is the hallmark of leadership. All the hand that they can cover. When I say Chineke Mebele, the election I guess here, Mebele will be better. And I say, how much I want Chukwuma Umeoji during the 5 years, and subsequently to emerge as the governor of Anambra State. I'm the predicated on which Chineke. Mebele can that's no give us which and this will have just Honorable Chukwuma Umeoji, you're welcome in office in the Ohanaeze. I am no here. The Concom of Unis Nazo Ochichi Man Body. Now I consult Ohanaeze. To me, amamihe nwanyị na ya n'isi ọ dị ka inwe bugere maka na onye ya ama m ozi igwe anyị nwere ọha anyị nwere ndị eze onye Igbo ọbụla bụ 18 years is a member of Ohanaeze wee nọsịa tata esoro ka ichebe isi ka ị kọnsọltụ ka ị gwa ụmụnne gị lekwa ebumnobi gị ọ kachasị nke esi ka ekpele gị ekpele anụrụ m ihe ụtọ m ụtọ isi na ị ga na-akwụ ụgwọ ọnwa asa wendu ọ bụrụ na Chukwu mere gị ebele the gospel truth I must be sincere Anambra dị blessed ihe na-echi Anambra ha nwasịrị oku ha the present governor ndị APGA wepụtara ọ nwere oke ọ na-akwụ ụgwọ ọnwa ọ na-alụ ọrụ n'ọlụgokwa ọrụ rinne and anọgo m ebe okwu sị na onye ga-anọchie Chukwuma ebele ka ọ ka ya wee lụọ ọrụ
wee kwubekwa okwu ebe a okwu ị na-ekwu bụrụ ka eke a megịnị lụọ ọrụ anywhere nọ m ga na-ekene His Excellency the Governor of Anambra State akpọkwu dike onye si na ọnwarọ onye a na-atụ asị ọnwa ọ na-alụ ọrụ ihe niile ọ na-alụ kịta bụ ihe ga-abụ onye ga-anọchie ihe ga-amụta ego ihe ga-erezi awa IGR onye ga-anọchie ga-eru uru talking about the international airport and conference center and the stadium ọ na-alụ ma ihe niile ọ lụsị ihe niile a ga-amụ ego so wee na-asị ọtụtụ okwu a na-adụ mma n'ụka nwere anyị nọ ihe ikwu anyị ga-akpọ ndị ụmụnne anyị ihe ikwu etu a ka anyị ga-esi gwa ha ekwe ebumnobi n'obi iji bịa tata mana nke tọkarịsị m you are the first person na-abịa afụ Ohanaeze n'ije a daalụ nne jisi ike ịbịaga ebe a ịfụgo ọfịs wee na-ayọghị ofu ihe biko akpaba nkata ọ ghọrọ ngịga anyị na His Excellency na-alụ ọfụma ebe a in fact election anyị je ma nke anyị je n'Owerri ma nke ihe niile anyị je o so wee gba mbọ ya ọfịs ahụfụ anyị nọ ọ ma maka ya biko elofu na Ohanaeze ebe a ka Anambra si akwagoro ọgụ wee jebe national ewee pukwuo ndị Abuja wee na-aba na-enyere unu aka na mbụ unu na-agba wee na-asị gị jisi ike ọsọ Chukwu afa gị define everything ọsọ na ọsọ Chukwuma ọkụ ya Chukwu amalịsigo ka onye ọbụla ndị Chukwu na-eme eze and o meghe eze dịka anyị si lụta anyị tụ ụmụ Anambra lụta ụzọ a ga-alụ alụ lụta ndị ọrụ oyibo do na mmadụ akpọsịkwa ndị ọrụ oyibo maka ya na-akpọ ya ndị ọrụ oyibo a ha na-emebi ihe ọlụ anyị ka ọ bụ ndị ọcha anago ọzọ ndị ọcha ka a na-alụ oge ndị ọcha na ya ka a na-akpọ ya ọrụ oyibo ya bụ ọlụ anyị enwe ike gba mbọ na ya so jisi ike nwere m ọnọchị nwere m ọnọedo na-etu isi gwa anyị ka anyị ga-esi wee na-ekwukwa na-ezisasịkwa ozi anyị take a decision ihe ọzọ unu na-eme isokwu eme na-atọ m ụtọ unu akọ n'ọnụ biko onye na-eweta ọgba aghara onye lu onye na-ekwusọ ihe ọ ga-alụ ịkọchawa nwoke ibe gị ọ na-eme onye a ka ọ bụla ebeta aspirant or candidate or politician ana m afụ onye asụ onye na-egbu onwe egwu when we go to social media to read certain write-ups na onye ahụ Judas onye ahụ ka ọ na-ewu anyị iwe and we have been warning ndị steeti party chairman biko ka onye ọbụla kpọọ onye nke dụọ ya ọdụ ya chọrọ ụdị ihe a ịpụta kwuo ihe ị ga-alụ emesịa ndị mmadụ decide Chukwu blesses ya decisions ndị mmadụ onye anyị na-egwu biko agbakọ na isoro eme etu a elu ụmụ be ndị na-ede ihe mana m afụbekọ nke ime dị njọ a na-akọshọn fa ibido n'ụtụtụ kpọgide mmadụ ọnụ ruo n'anya onye Chukwu ga-agọzi ka ọ ga-agọzi so biko anyị na-ayọ gị ọbụla anyị na-ayọ ndị otu gị ọbụla anyị ejekọrịsịkwa a ga-emesi unu afụnọ ihe nwanne ka a na-eme yes one family anyị na-ayọkwa ndị isi ndị pati biko nke ya ewutekarịsị anyị emeghọ free and fair primary ihe anyị na-ayọ bụ si mee ihe niile etu electoral act si wee wepụta ya ndị jee praịmarị onye winu ụmụnne sọpọtụ anya amadị mmadụ ise bụrụ gọvanọ mana si mee ya ọfụma si chuzuo ya ọfụma abịa everything dị transparent ịfụ na iwe ama adị ya onye ọbụla anaba esi jenye aka kwadokwa nwanne ya oge ọzọkwa ọ bụrụ iwu in 1978 Alex Ekwueme contested Ono Ekwueme ama ego na onye MPN ọzọ ya na Abiola I think so nye the highest
emesịa eme ka esi eme ya ọgbachifa nkịtị jewalụ onwe olu oge ewepụtachagharị ọsị nwoke a emere ụdị ihe dị etu ọghọta ego a okwu ha okwu si kpọọ ya na ọ ga-abụ ezigbo mma akpọọ ya o jee bụrụ vice Shagari running mate ya eje election Shagari wino Ekwueme bụrụ vice president ono daa ji nwa obodo wino ya 1979 so ifụlọ Chukwu na-eme eze gani ya dịrọ ya si mee everything ka ọ dị transparent onye anyị na-ayọ onye anyị na-ayọ biko ka si eji n'ọgba aghara jee ebe a ejiri ọgba aghara da-adabasị anyị ekwuchakwana sekretrị mmezi obere okwu na anụ n'onwe ebe ọ na-agbaje onwe ike gbajepụba onye bịara ebe a infat ebidoro m ọrụ oyibo na agwata I was a chief clerk with and that time I'm on the background of the see an Ohanaeze movement can rotate. I took more sandwich. So I know and that's where I believe. It look very profile. Like I did, when I had the jump up getting the nomination. When I have to go to the money, we have been exposed. When you see we go to the house of can manage now. So I may fear now. Yes, the president of the party, especially advice of not criticizing it. Oh, this nomination to women. How was it there or is it? Like you told I come from local government to local government. And only a figure, I can walk on the body rightful person. Thank you very much.